Bishop. Hey, liar, hey, listen, hey, liar, hey, liar. Yiri hippopotamus na ege tata koshita with takadishina. Ya only be a phone interview again no tungata. I come that thought from you here, Oga. Bishop, jiri no wayo. That thought from you hippopotamus. Kemgbe atụrụ gị na bakazila aba ịlatazie nwe opportunity ba social media bakashiwazi ọnụ ifilo na ya mụ onye ewu enyi ya jiri nwayọ ọmụ a onye bagara mba jiri nwayọ anyị chọga na aba ị nwere idea before gị gba ọsọ jiri nwayọ ọmụ a onye bagara mba ị mara anyị ji record go jiri nwayọ ọmụ onye bagara mba this man nna ha agwa gị na agịla agbakashi anya eze dị n'afọ ọgaranya Chineke kwele ihe ọjọọ ịchọrọ m akpọchiwa aha na achọ m ka anyị were na private echi ime interview gị ime interview gbajara ahụ mee interview tajara mee interview otherwise maybe if ha were secret na public now ọya pụta asada moto Chineke agbaghị ọkụ onye ohi nwa nga jango otherwise lekwa nwaanyị ọ kala achọkwa goolu amamihe m jiri agwa gị na amamihe m ji agwa gị tajara na private na public kpesara ozu ahụ na mọtụarị ihe anyasị ihe na-ekwu eji ụgwọ ozu akpatara kpesaga ozu ahụ na mọtụarị onye riri asị come out from that moto ya dịbara nga for interview ọnwa kebara ga bịara anya because ịma mgbe m na-asụ ozu ahụ na-aba ya mere iji pụta ihe ebe egwu ya ndị mmadụ na public bishop ọgwụ ya onye riri ma kama ngata ichefuola mgbe ị na-arụ repa mgbe ị na-arụ nepa na-aba elehe mere iji gba ọsọ elehe kụpụrụ gị ọnụ ọnwụ nkịta gbapụtara chụrụ gị ọsọ ka ị dawara daji eze ọnwụ ya dị mere iji daji eze ekwela ka mbupụta ihe dowere na private ihe ahụ ekwekwala mee interview gaa straight to the point bishop iji amịghị anya emegha papa gị regidere pidgin ndị native daughter akwụsị ịzụ pidgin o nwere nga ọ bezi na Nigeria enwere nga pidgin nọ n'Aba ịbịara nga amegara m anya akwa kemgbe mpa gị wụrụ gbugbu regidere pidgin gị bido take over from your father agbaga ọsọ ahịa ịbịara here for interview while mpa gị regidere pidgin enwere nga ị ga-abịa na Imo steeti ma ọ Abia steeti na gaa hụ pidgin ị ga-emepe ọnụ gwa ụmụ owu otu ụmụ anụmanụ nọ n'ala Igbo shila onye riri eri bịara nga bịa I said, come on from that moto, ya na chola ilo. So it was sending mother our secret. Okay, no problem. Bishop, Elehemere Chioma. Oh, one nigga, oh, onye akwụkwọ. Elehemere boss on Ankara. One nigga, onye akwụkwọ. Oh, Chioma, akọrọ m ụmụ already they are already aware. Mgbe nwanne gị nwaanyị m mitiri ihe m na gị kpara nwanne gị nwaanyị mit ha mgbe igwara m sọ onye akwụkwọ mgbe ọ bịara ịṅụ m amụ mewere amụ nye ya emega na mmegị romance naanị na mmere aka ụta akpọ ya bebi ya setimeje fọdụ m aka na bed enwe onye na-anọghị a na-anụghị the story Bishop, my family akwachi amu ga hotra on my family e wetere ego kwachi ya didn't we bring money to so that amu and I wetere ego kwachi the amu let me bring the money so you the amu let me bring the money so you the amu nga doctor gbagidere m ọkụ tetanus chese ọnwụ nkịta trap ibra ga abịa gwa m ona akpọrọ onye ahụ nga na-aga amasa akwụkwọ nọ n'ụlọ unu everybody man nketa why am ji agboga na ị na-eme interview everybody ma mgbe ịrụga nepa ka nkịta chọrọ ọsọ na compound gịrị kọt ọkụ daji eze everybody know that one so achọ m ka ị were ihe tiri na private wepụtawa na public ma interview a na nka m chọrọ nwaanyị m na-achọ biko lanya otu nọ na ị ga-esi ọnwụ nka n'ụlọ na dị nwaanyị na-alụ postrate gị igbo postrate ga-ahịa ọgbụghị
Ega prostate ga-egbu akwa ịgbara ncha kemgbe ịgbawara ncha nwere ihe gbatara kemgbe ịhụ ha na nwaanyị futren n'isi erege ma gidi ma granọtụ gị hụ ya gị were ya mewe imagination gbagba ncha ị ga-agbagide ncha gbanye onwe gị inside bịara ga mkpe gị anwe interview m nazi emeghe anazi m emeghe interview kpara nkịtị kpịkwara ahụ eji bịara nga bịa gwa m si mmeghe interview ị ga-anwụ na prostate gị izu a enyere gị opportunity inye ndị mmadụ dị inye ndị mmadụ nwunye enye mere eji ruo na my turn because you know me and I know you we know ourselves ye mere eji ruo na my turn bishop ichi inye m nwaanyị ọkwa ya bishop enye ụwa ọzọ ị ga-alụ ụwa họnụ trela ụwa ọzọ ị ga-alụ ụwa họnụ tipa ụta ka a ga-esi na-egbu gị a ga na-esi na-egbu gị if care is not taken, what's come to worse, Mogelo, ambalance, eji fulaga ozu. Wapi, branga bia megramanya, lekwa dia hegran lena saga. Lekwa dia hegran lena saga. My girl made this interview. I got this interview. Them you. You want to cross Okigwe Road, Bishop. The cross Okigwe Road. Magaba tickets cross Okigwe Road. Bishop man or woman on Europe. For your information, convoy Nesuzima again we naga. For your information, elegena home. For your information, Kembe Mbotopo and them mother hop and package due to package supply pigeon to the native doctor. Apple and hamper. Only pigeon in and on why. Remy tire packet mess and give you about I pigeon. Bishop, hello, your restaurant granny la pare, Lucky Road. Away to your managamara. That I hen at the Buelaka Gaden. Ele to Lumia. Bishop Abraham Gatom can move your secret la public. Don't push me. The letters are. Ngwere oketiri bonili shire ngwere shire dinile let me see Lucky Road. Hello, Nyelebuya. Bishop, don't allow me to bring these things out. I won't because let me get charged in the mother. He may interview here. Give me here. Then you lose your one way. Bishop, Lanya, family no for one nigga. Why could dog yak take out from Capam. Lanya, Leodina, Le Hegago, Leodina, very soon now. Before what we can, watch him. Eroge, attacking and one day, attacking a super before we can one day like this, but a woman, what pinko. Bishop, Lama Waggy, Lama. One day like that, but a woman. My friend, if not that, I blew case. I said, them you, want people. My friend, if not that, I blew your case as your friend, say, Rogananya, Bishop, him and I who condition equal Shirena. If not that, as the kind of love I will your friends ready, I Jigawa, Gagami tell to want by before you know that was your condition before now, Bishop, you know. Damn you, dear. Condition on one nigga one you should me up, but I gave you condition because I tell him one nigga one I got when Garo log come and don't talk about me, she walk, we have more rabies. Bishop, what cost that? Ever hear my sister Akalante? Nga hear the Akalante, Weber Nariakala, make love. Oh, romance. In that place, you have to go. Weber Nariaka. Oh, romance. On your market, yeah, is that the way, Sharia? Something they might know in her. It was happen that way. I didn't want to wear on the shed 3 gear. Why did you go there? If not for the love, I'm Rabino. In fact, I'm not regret why I did to engage a Pagamo. You have money to I regret it. I'm your doctor. Say, all I'm actually off my. I beg doctor personally. I'm okay with care. Yeah, I'm fully like Atasara. Bishop gave me here. Put my personal problem aside. It's all right.
enye me interview. Mr. Ibu anwụọ n'ala la mmụọ, may his soul rest in peace. Akwa iwe otu isi jiri nwayọ na-eyi the man small na-eyi ya ge happen na gị ga-eyi rege pidgin eyighe Mr. Ibu let Mr. Ibu Chop enwere ihe dị iche gị na Sam Loco ele ihe dị iche gị na Sam Loco onwe ihe dị iche gị na ga-abịa agbaga ihe dị iche me na Sam onwe ihe dị iche gị na Sam Loco ọ just Amarachi lanya respect onwe gị Amara Chineke no n'isi gị mere na emikpọwa abe ka Sam Loco if not by now Bishop ikwesịrị imikpọ gị nwere onwe gị ịmara gị nwere onwe gị you know that ikwesịrị imikpọ you're supposed to be in the mmikpọ mood now but ọwa Amara Chineke no n'isi gị Bishop made this interview do this interview now ị ga-anọ na ọrụ Abino ga-eji 2x2 kugbula ọcha Abino chabara anya amenam ị ga-anọ na arụ ha tụrụ gị bịa were 2x2 họpụ gị my God n'isi ụmụ nwaanyị Abino katara ahụ merela oki ụchabara anya ga-akụ gị bullshit na nrọ ịbịara ga abịa gwasị m yiri Sam Loco na nyige Sam Loco Bishop let me agwa gị enwe ihe ị ga-ekwu na lesbians emere gị meeting enwere ihe ị ga-ekwu lesbians emere gị meeting my brother enwere ihe ị ga-emepe ọnụ gị here na kwuo lesbians emere gị meeting ịhụ na ọ na-eme Ndelele mere mwa meeting. Damn you. Ndelele mere mwa meeting. Ndelele mere mwa meeting. Make this interview now. Do this interview. Agabe megia. Bishop begin that moto na ala nke na ala. Ndị hu mo ga-ekwe gị n'aka. Ndị ọkpọ ha ga-ekwe gị n'aka. You give me interview Bishop. Enwe m ike ya. Enwe m ike ime gị interview. Bishop begin me interview. Yiri pork meat ibira mmege tavi otoja wo na abale ge kumora ka tiger generator ichoka nwine kuba no le ya egugbo ya n'ụra asu ara nwa bingo Bishop le cross okigwe which okigwe damn you chileka apala nko cross okigwe road so which okigwe I ga ya just try across okigwe road le kwepo ishi yicha cross overnight bregwam cross okigwe. Yes, he cross overnight in the church in AJ crusade. Chileka Bagoko. The Pepishi ye, why who cross overnight? Wa bingo. Bishop Mwa. Okay, let public holidays. Let the Bishop Oma. Let the public holidays. Let public holidays. As anyone public holidays, Muna here and Ketababu, Moto Babu. Bishop, public holidays. You public holidays. In fact, Bishop, Imani Independence Day. Don't you know your Independence Day? It was on the school offering. It was on the school offering. Bishop, I told like man I live in faith. Talking man church of the bote. It was on the school offering. I told like man I live in faith. Talking man church Sunday of the bote. Mama ga move to one bingo. Imu to long way. Mama ga move to one bingo. Braga beba boku. Sunday school of Fred de Kage. I say them you want bingo. Bishop Lima Bagge, it will Friday night VG. Bishop Friday night VG. I will give make a cast demon. Bishop you Friday night VG. Let me tell you, it will Friday night VG. Lanya, where I can go. Lanya, where I can go. Mamegi tate, master woman. Mamegi master woman. Oteha ke hifilu na iga benga gwam singuna damn you my bingo. Bishop Omua, you're talking to me like that. Bishop, you're talking to me like that. You're talking to me like that. If not damn you. Tiri DP on den on Ishalam, but Chileka Bapa or Konyeri Aswana. A man who communal service. Or we man who communal service. Oh my God, just not happen. Or we man who communal service. Everybody know every day. In my idea. A man who communal service. Bishop, I provoke Lamo. Make this interview now. Bishop, do this interview. Atapanongo Tiri landmark in this Shalangwa. Tiri landmark in this Shalangwa, Neja Majala. Be landmark in that state. Branga Bagam some more communion.
Biri landmark mangane elimar hagi atmad hunwo abashige hangane elimar. Biri iwa swara. Imihele utem bishop. Ile onwe ga anya ofuma. Lela about Port Harcourt Road. About Port Harcourt Road like you. If not for Ebu Governor now. About Port Harcourt Road like you. I'm a motere. Look at you. About Port Harcourt Road. Egari akwa shock very soon. Bishop. Egari akwa shock very soon. Egari akwa shock very soon. Bishop mo. Egabe kwega treat a ngwado mu wa herega na. Ngba herega. Berega pile. Egabe ga treat eye nwanne gi wo onye akwụkwọ. Pile adịrị ibe egabe ga bịa ga bịa apagamba. Ibile no ta na ngadi na mmiri. No. Ibile no ta na ngadi na mmiri. Ị chọrọ ka ebu tese wa secret. Bingo. Bishop elehi ji anagam number Dr. Igwe Gogo Cleanser. Chero elehi ji anagam number Dr. Igwe Gogo Cleanser Bishop. Let the whole world know. Why are you collecting number Dr. Igwe Gogo Cleanser? Number. It's an infection actually treat Bishop. Dr. Onye. Dr. Igwe Gogo Cleanser is Choria number. Yes. That you have something to treat. Bishop, why were you collecting that number? Why were you collecting that number? Bishop, you come there. Go more affolede. You're asking me my age. Well, how affolede come Kowano, okay to come out to. But no affolede na. Bishop, am I not a kid? Am I not a small boy? I don't want my hole. Yeah, he did deceive woman why you shimp. How much am I? Yeah, we he did deceive woman why you shimp. Onye dia won tak, onye dia won Tibranga biakwam si yare kid. Echiga no ega itona aka nne na nna ga. Ogbu awa. Onye ogbu awa special quality. Hey God. Good afternoon, sir. When you are ready, you load that music. Good afternoon, sir. Load that music. Good afternoon, sir. Aswara. You know, episode where one bottle and one table bianga good afternoon, sir. What put that in on a table? Good afternoon. And therefore, 23 years. it is 23 wine. No, I don't even know. It is 23 total wine and when or which have been it was a charge anya before get send the money requesting. I'm working on I check your my sir. I'm working on uncle. I didn't my uncle. I'm working on Yashe. I didn't my uncle. I've never know. I never Maya. So Maya, but Maya, never. Bianca. Yes. Come on, whole America, keep on what to Ganiru. Go on here, sir. Telephone and I gave you to get Laramaso. Okay. Oleko no de bia interview. I did, boy. Ono de boy. Yes, sir. Oye ke yikwe no ye agbakere from ulogwu ebulatra from hospital wonye. Oye ke yikwe no ye show logwu lota wonye. Yes, drop that thing. I said drop that thing. Chileka gbagoko. Drop that thing. Ebere iyi akwa ka ho give you. Mwa bingo. Una bought to HRD. Aya, hey, bia. They say camera off, ma. The way I straight, come with the tune up. The way I straight. Aya lazo. How many years going on it, 2D? 23. Una about 23. And when I go no gra, I prayer request it, man. Hey, bia, hey. Nwaji ga ekpiri ka azu ite nnogochi n'ọnụ na me na gere nkata mụ na ogwu asị bara nga bịa atakọchigeze nga na-enwe ivu n'oge na yicha fere bọtụlụ wofere bọtụlụ ụmụ primary school
ya turn on. Bia ke yi shi acha white. Nketa trage. Nketa tara sir. Then there is that girl. If you laugh here again, maybe to shoot up here. You think I'm joking here? Sorry, sir. We are sorry. Come on, turn your back. I'm asking somebody a question. No, turn us to like a moonoko. There is keta trage no tele. Otarom. Then let he can get young keta bingo trala. Eh? Nketa tara no tele, sir. The one in front. The one in front. Bianca, you shock. Shock. Sir? Tiri shock, Igwe. Give me a delegation not like this. Oh, to Chico Sikea. Chico Lekeria. Eh? Oh, to Chico Sikea. Pago Jero Taba. Eh? Mba. Nage Jero Taba. That would have phone again. Okay, sir. Corona eba manaju. Corona like that. Akwenta vikuna po choro kamuna po. Yes, sir. Ahage wamba unkola mjuru esa cha onye osasa. Kwena ni hemne kuna. Yes, sir. Agama bia tu onu by different. Ahage wa. Afọ mbụ mmeso ọma na ndụ. Genwa. Afọ mbụ ijeọma na ya. Na-ekwusi na okwu ike. Don't allow me to shout here. Okay, sir. Afọ mbụ mmeso ọma eze Nwugbo. Bia nwa jige kpirikpirikpiri ka banga. Aya. Aha ke. Ijeọma nọ ya. Unu wonde ebe. Abụ onye Anambra steeti n'Ishida. Abụ onye Enugu steeti n'ụzọ nwanyị. Ebe na Anambra. Ishida. Ebe ni Ishida. Ani ọcha. Genwa na onwe gị. Ebe na Enugu. Ụzọ nwanyị. Ebe na ụzọ nwanyị. Ụmụlọkpa. N'ime ụlọ abụọ na efe ntị ele mbụ. No, efe ntị be before. Nunu na nnu ọ dị ndụ. Bịa nwa ajige kettle. Akwa ịma na ihe ọbụla m mere gị nga ga-ịba na ma Facebook ma every other place. Ama m. Enwela onye otoro gbagburule na family unu. Mba. Egbe eluigwe gbole mmadụ n'ụlọ gị. No. Mba. Ọwọbekwa. N'ime ụlọ abụọ ele onye na-anyụ oke nshi. Ọwọrọkwaza. In answer for yourself. Don't provoke me here. I'm not joking with you people here. Answer for yourself. Don't joke with me here. Sorry, sir. Okay, sir. No, I need to sometimes. Keep your kids answer and answer one. Or what are you again? Sorry. Don't hold the knock on your rebrule bread and boo. Bia nwa deka clipper. Bia nwa deka clipper. Ajụjụ ọbụla m jụrụ ọsacha nke aga sa your own immediately. Okay, sir. Ote kwara ahụ clip eji alaga ndị mmadụ isi na. Don't come here again bịa mmadụ editetere gị ihe m ejeme here. Okay, daddy, no problem, sir. Ekwara ahụ ka clipper bịa nga bịa onye ọzọ na-ekwuchitere gị. Gbọwele nụrụ n'ikuku ọjọọ ekumele gị were okwute gbaa n'akpa ha. Unu gara ụlọ akwụkwọ mahadum? Mba, agarọ m. Enwere onye akwụkwọ nọ n'ụlọ unu? Mba, anyị nọ na be anyị. Arụ dị gị n'ime? Mba. Unu ma anyị na-eshi?
ọfụma. Ị mụrụ ọrụ aka? Ele ọrụ aka ị mụrụ? Amụrụ m etu esi eme makeup ya na etu esi eke isi. Gị nwakwanụ? Amụrụ m ka esi eme mbọ ya na otu esi eme lash extension na hair installation. Unu emele nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ụmụ nwoke ole trala gị? Sọsọ ofu onye. Gị nwakwanụ? Ọ ebe tara m. Ị ka wụ virgin? Yes, sure. Gwa m eziokwu, don't lie to me. Ị ka wụ virgin? Okay, come closer. Enwere m akwụkwọ for ndị virgin, lee ya. Come closer. Donna, ihe ọbụla m gwara gị, Donna. No? Ama m sị wụ virgin. Good girl. Ele ihe ilegem? Nwa Otele ya shaba marala. Ele ihe ilegem? Pranga bịa na-ere m ya. Call that your name again. Ele aha gị ahụ? Nọ ya n'ije ọnwa. Good girl. Onye n'ije ọnwa. Otele. Dị ntat. Ike isi tụla mbụ. Ọbụla n'ọnụ ebe a. Naanị ebe ka eke isiri gị. Emebe nke ihu n'ihu. Mba. Ha? Mba nke ebe. Okay, nwaanyị o metụla gị aka mbụ. Nwaanyị ibe gị. Mba. Ekwekwala nnụ. Nnụ. Okay. Ekwekwala nwaanyị ibe gị mesa gị aka nna. Okay. Mana kemgbe ewu virgin iji eri ọrụ na nrọ. Okay, ọ na-abụ ọdụtụ. Ha? Mba. Atala ahụ gị na nrọ. Mba, atabeghị m na nlọ. Okay. Genotype gị. Ema ihe bụ genotype? Ama m ihe bụ genotype. Ọ ya nwa na-agwa gị ihe ị na-eme. Lee anya, ekwekwala ka o deceive oge ekpe gị nwoke ga-akọcha gị Otele. Listen to me, my friend. Ọ ya na-agwa gị ihe ị na-eme, Chineke akpọ gị ọkụ. Genotype gị? AS. Okay, wo AS nne m. Okay. Blood group gị? B minus. It's all B, why not? Eh? B minus. B, why not? B. Okay. After this life, make sure you grammar your genotype and your blood group. All the very important. Okay. Okay. Go back. Oh yeah. Bia, ajaba manike. Bianca. Bianca, confront. Mata ga load mkpu ineti. So na m etiro m mkpu. Eje eti mkpu. Ibera nga ikpopele zipu transa ga akpope. Nga ibera nta ikpopele chese ọ nga gwa gị ikputo ya nga yebido nka. Gbache that zipu. Ibera nga ikpoto le ikpoto. Come closer nwa chọpụba. Come closer. Ojaka agha m. Pranga bịa akwa m sị eme ihe sum. Wepụ aka n'ihu ebe ihu. Were laka emechiga nke ka ume. Ya ekusiri ume na grimera. Wepụ ụkwụ gị ahụ ya iwere ụkwụ gbashicha that side. Wepụ isi cross ụkwụ mechie nga niile. Ele nga erighị gị ihe ọwụ na họtelụ ka ọ na moto? Na be ya. Be eji okpu atagha gị? Ama m ihe bụ okpu taa. Ma ihe bụ okpu nna wee yi. Ịma ihe ọwụ?
Eh? So atagagi kemgbe atagagi without kemgbe. Sir. Telero sana. So telegana receive from the young man without kemgbe eberewa. Am I here okpu? Oh. Am I here combat train? When you wish it, no one able to see in a course. Iche na ọwụ ogbu ani mba ọ bucket a na-ekpu n'amụ nwa bingo ọ bucket ekpuwe n'amụ epuwe eti bucket n'amụ yiga amụ sọsọ akwụpachaghị ọwụ ihe mmiri ọwụ bucket ọwụ sọsọ ekpuwe n'amụ nwa bingo tara ga bịa gwa m sị ma na ọwụ okpu When you wish, sir. Bar damn you genotype ọga AS, sir. AS unu abụọ ukwu ofu ihe More about AS, O positive. ya nwa wụ AS na And you are AS. kpọọ nọmba gị 081 46 93 9770. congrats. Thank you. Onye si n'ikpu adịghị ikpu dị n'ụwa ikpu dị n'ụwa ikpu dị n'ala bishọp onye si n'ikpu adịghị ikpu dị n'ụwa ikpu dị n'ụwa ikpu dị n'ala bishọp. Respect to ODG, the one